ụmụ Igbo ekene m unu. Asị nka chi tata bụ Orie wetara anyị ihe ọma. Asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị na ụmụ ọdịnala Igbo na igbuo n'ihu na anyị ga-ebute mma, igbuo n'azụ anyị ga-ebute mma, igbuo n'aka nri anyị ebute mma, igbuo n'aka ekpe anyị ebute mma. Asị nka anyị zụba ka ahịa na anyị ga-asụ ka ahịa na ya mana ka ahịa. Asị m onye chụma anya daa na okarịa eri ihe onye mụ anya. Ejikwana mma dibịa eme mgbọrọgwụ. Asị na ihe ọma ga-emerụ nwoke merụ nwaanyị, ụmụ Igbo niile. Ya gaziela anyị taa. Ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu na Oraifite. Nwa Adama. Anyị na-akpọ arụ na Oraifite. Ihe nji wee bịa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe gbasara ọdịnala Igbo. Isiokwu n'ụbọchị taa bụ onye bụ ndị ichie. Ọ na-abụ a na-ekwu maka ndị ichie, ọ na-agbagwoju ụfọdụ anya. Koro onye bụ onye ichie, koro onye bụ chi ụwa mmadụ. Kedu ndị bụ ndị anịkantana, ndị egene na ndị mbụ? Ihe a niile bụ spiritual hierarchy n'Igbo ọdịnala. Akọwago m ọtụtụ oge wee kwuo sị na chi ụwa mmadụ bụ onye a na-akpọ guardian angel, ndị ụka ọbịa na-akpọ guardian angel. Na before ndị ụka ọbịa abịa, ndị Igbo nweburu ofufe kpatara na ndị Igbo ka m nwegoro obodo ahụ Naijiria maatụ. Ndị Igbo so n'obodo ndị ọzọ na-enwomi enwomi. Before ndị ụka abịa, ndị Igbo amarụgo na nwere ihe a na-akpọ Chukwu. Ndị Igbo marụgoro na chi dị a na-akpọ Chidi. Ndị Igbo makwara na enwere Chukwu Emeka. Ndị Igbo makwara na enwere Ifeanyị Chukwu. Ndị Igbo na-abakwa Chinwe Ndụ. Ndị Igbo na-abakwa Nkechi Nyere m. Ndị Igbo na-abakwa Chinwe Ndụ. Gosi gị na anyị marụburu Chukwu before ndị ụka abịa. Ọ bụrụ ndị ụka ọbịa gwara anyị na Chukwu dị. Ịghọtago? Kama na ihe mere n'ụbụ na olden days enwere documentation. Ha wee bịa wee delete ihe niile anyị melụ, welu lesizie anyị okpukpere ha. Ọ dịzie ka ya bụ Johnny Just Come. Ọ bụrụ eziokwu, ha mere na side Africa, ọ dabara ha. Mana ha chọrọ ka ha mee na Asia, ndị Asia ekwere. Onye kpatara ka m were ofu agbụrụ maatụ India. India bụkwa the same British colonizer, anyị colonized India. But ndị India ekwere anabata okpukpere ha ruo taa. Ịghọtara ya? So mana ihe mere na ha bịa na nke anyị wee were education wee rie ndị be anyị gwogwo. Richazie ndị be anyị mgbe a na-ejezi akwụkwọ a na-akụziri anyị na enwere Christian religion education, na-akụziri anyị okpukpere ha, wee were supersede our own. Ụmụazị na-etonite wee chezie nọ nke ndị ọbịa kazi ma ọ bụrụ eziokwu. So ihe niile a na-akụzi bụ ihe ha nwetara n'ọdịnala anyị ka ha ji agbanwe. Akọwago m sị na chi onye ụwa mmadụ bụ guardian angel. Then mana isiokwu ji bịa n'ụbọchị taata bụ ndị ichie. Akọwago m na-enwe spiritual hierarchy. Now, kere onye bụ onye ichie. Onye ichie bụ onye reincarnate goro n'ụwa. Remember, we are all spiritual germs. Then we are here on earth in searching of perfection. So in search of that perfection, somebody can reincarnate multiple times. Now, at the end of that reincarnation, only one will how many times he may allocate to you. At the last moment, chance you well. If you cannot develop your spiritual consciousness into perfection, then the person will face the total annihilation. Meaning that the person will no longer be in the hierarchy of human spirits. The person can face any type of
disintegration. Then I try to make Gawazi in detail about that one because it's more of spiritual of a thing. So let me leave that one because I'm already hiding my Biani Kuzita. Now, but those spirits reincarnate in search of perfection. O nwere ebe ị ga-reincarnate wee perfect onwe gị. N'ibigo ndụ wee tozuo wee dị ọcha. Ọ na that stage ka ọ ga-abụ iruzie asị na iburugo sent. Ndị ụka na-enye ngomie na-akpọ sent. Yes, ọ bụrụ na ọdịnala Igbo iruo to that perfection, iburuzie onye ichie, i may reincarnate again. Do you get? You got ihe nkọwara now? Yes. Ọ bụrụ na ndị mmadụ na-reincarnate in search of perfection, ebe o metabụrụ ọfụma, ebe o ritụrụ mperi, ọ dịchabụrụ pure, it belongs to ndị ichie. Therefore, the person will be given another opportunity to reincarnate as long as the allocated time is still remaining. Ọ bụrụ na o reincarnate ya nwa, perfect is onwe o belong to otu ndị ichie. Ndị nọ na otu ndị ichie, that class of ndị ichie has no reason to reincarnate again. Onye anwa nọzi na the level of decision makers. Do you get? If you get kpatara na ndị ichie be nna gị na ndị ichie be nne gị dị very very important. Onye a nọje na the hierarchy of ndị ichie. All that hierarchy ka ndị ụka je ụka ọbịa je gbanwe wee sị na nke ha bụ sense. Iruo na onye ruo onye nke gị ruo na the level of that ndị ichie, ọnọgo na decision making, ọnọgo na level of ndị ga-decide ihe na-emezin. Ịghọtara ya? Now, onye akpatara o ji dị mma ka gị na ndị ichie be nne gị na ndị ichie be nna gị dị na mma, maka na ihe na-esi na nke onye akarịa. O nwere ofu inu ndị be anyị na-atụgbo ma gburugburu na onye nna ya nọ n'eluigwe adịghị eji ọkụ mmụọ. Ọkwa ịnụrụ inu a? Ihe ọ na-achọ ịkọwa bụ na onye nwere mmadụ na nwa Eze-Ana efu na mba. Ọ bụ onye ka m ji akọwara ndị mmadụ uru ọ bara gị imeta ndị ichie be nna gị enyi, ndị ichie be nne gị enyi, ka ị ghara ịbụ ofeke. Amago m ihe ọtụtụ ọmụmatụ, ana m agwa amagwo na nna like ịma ihe ọmụmatụ. Ọ bụrụ na ị nwere nwatakịrị onye relation gị ma ọmụ nwa dị ya na be nna gị, o wee bụrụ na ezigbo nwa dị ya na Krismas ọwụ na ọbịa, ọ nọkwa ọbịa sị gị nna ochie kenechaa gị, jụọ gị mere aṅa. Mgbe ụfọdụ ọbịa ogota ihe wee sị nna ochie na-ebịa ka ị wee kperie ekpere n'ime obi gị. Ịma na onye a wee ezigbota nwa dị ya na mụchara ọcha na ezigbo nwa dị ya na, ị ya agụ ya na onye kpakọrọ ọnụ, inwe enyemaka ị ga-enyere ma ọ bụ ala ị ga-atụrụ ya, ị ga-eme. Ọkwa eziokwu? Etu a ka ọ dị na mmụọ nụ. Ndị ichie be nne gị na ndị ichie be nna gị, ị ga na-ajụ ha ese, ị ga na-ajụkwa ha, maka na ọgụ nwa awụ onye ga-benefit from them. Ị nọ ịkpọ ndị ichie be nne gị na ndị ichie be nna gị nyefe ife, maka na mgbe ị na-enyefe ife ka ha na-enye gị karịa. Ị lọtara zi na o nwere ilu a na-atụ na-asị na nwatakịrị na-asụ akwa na-akwa aka ya. Ọkwa ịma? Mgbe ị na-enye ndị Igbo, ị na-enye ndị ichie ife, they will multiply it. Let me give you one example. Ọkwa ịma na ị were otu okporo ọka tinye na ana, mgbe ị ga-eripụ multiple. Etu a ka ọ dị ihe ọ bụla ị nyere mmụọ, you will receive it in multiple fold. So bido taa, ọ bụrụ na ị bụ onye na-abụ ihe ọ bụla ị chọrọ ime, ịkọsagoro ndị ichie be nne gị na ndị ichie be nna gị, were ọjị. Mana bifo imekwa nke, ana m agwa ụnụ ka ị wee na-akwụrụ n'ihe ị na-eme, ihe bụ ụzọ mara onye bụ chi gị, maka na ọchị bụ ụzọ. Ọchị a bụ onye ga na-aga ede. In fact, ị na chi gị dị na mma, ị ga na-enweta inspiration of what to do in any given time. Now, ihe ị ga-eme bụ mgbe gị na chi gị dị na mma, ihe ọzọ ị ga-eme bụ ịnọ ọnụ iwere ọjị. Ị chọrọ ịnụ nwaanyị, ị chọrọ ịnụ di, ị chọrọ ije biznes, ị chọrọ isi na ana m Naijiria wee jụọ na ana mba ọzọ, ị kọsagoro ndị ichie be nna gị sị ya, ndị ichie ekenekwa m ụnụ, ndị ichie nekwa ihe mụ nwa bụ onye dị etu a chọrọ ime. Achọrọ m ije na mba ofesi ka nje weta ihe ọma dị na mba bụnata na be anyị. Achọrọ m ka ihe ọma a na-afụ na mba ka afụ ya na gburu a. Mgbe ị na-ejegoro enyi ebe ọzọ abụrụ ala Igbo na Naijiria, kọsara ndị ichie be nna gị. Ị chọrọ ịnụ nwaanyị ma ọ bụ ị chọrọ ịnụ di, ị kọsara ndị ichie be nna gị ihe ị chọrọ ime. Believe in me, my brother,
you can never go astray. Ndị ichie bụ ndị nsọ, ọha bụ sens, ndị ụka kpọrọ sens. Meta ha enyi n'ọgụ maka ọ ya abalị. Ihe nna-achọ ịkọwa bụ ịnọ were ihe nye ndị ichie. Nke bụ eziokwu na ihe ọnwụrụ inyere ha, you will receive it in multiple fold. Ka anyị na-akpọkụrụ ndị ichie ebe nna anyị na ndị ichie ebe nna anyị, n'ihe na-eche na nke onye akarịa. They lose nothing, ọgụ nwa ya benefit. Ịnọ wota nkwụ n'ugwu nkwa, ịnọ gota nkwụ, gota nzu, egote edo, gota ụmụ ihe ndị ọzọ, kpọkuo ha sị ha bịakwa na ịbịakwa n'ọkwa ka ha gọzie gị ka iji wee bịa. Ka ezigbota nna nwatakịrị mara ihe natawa Krismas, gote okpu, gota mkpọrọ, gota ụmụ ihe ndị nna ya na like. Jekwa ihe nna sị m, nna m nekwa ihe m gotara gị. Mgbe i kpechara ihe nna gị ga-asị nwa m wasekpuru ala wee gọzie gị, o wee bara ya. So ihe nna-achọ ịkọwa bụ ndị ichie ebe nna anyị na ndị ichie ebe nna anyị bụ ndị anyị ga na-akpọku. Ọha bụ ndị n'ọnụ na-ekwuru anyị, ọha bụ ndị na-ayọtara anyị ayịyọ. Ịgba ọjị na ancestor mmadụ na-asị sent onye nwa yọbara gị ayịyọ, senti Emanuela yọbara gị ayịyọ. Kpọkuo ndị ichie ebe nna na ọha bụ ndị ichie ebe nne gị na nna, na ihe na-esi na nke onye akarịa. Ị ma na-akpọ ancestors mmadụ, hapụ ịkpọ ancestor nke gị. Ihe ancestors ga-emere ọrụ ya, nwere onye ọzọ ya emere gị ya. Na ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo tetanụ n'ụla, kpọkubenụ ndị ichie ụnụ, ha bụ ndị nsọ. Si aghọrịziri ụnụ na-agwa ụnụ na ndị nsọ nke ụnụ, ndị nna nna ụnụ abụrụ ya, wee gwazi ụnụ na nna nna ụnụ nke ha ahụ ya, ndị eriri eri. Ka anyị chigata n'azụ mara ihe. Even ndị ọcha wetara anyị ụka, ije n'ụlọ ụka ha taa ọ dị empty, maka na ndị yutu ha amadụgo n'eriri ka eriri ndị Afrịka. Ana m akpọku ndị Afrịka, onye ụna natata n'ụla, ka anyị na-aghachitenụ wee mara ihe anyị na-eme. Ya gazienụ. Nekwa anya na vidio a, ị ga-afụ WhatsApp nọmba. Onwe ihe ịghọtara maọbụ ajụjụ ị chọrọ ịjụ, maọbụ ịchọ ka akọwara n'ọdịnala Igbo, were ya sendere m meseji, aga m akọwara gị, aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Like our YouTube video, share it among your friends, subscribe to our YouTube channel so that you know what our daily messages anyị na-enye nkuzi n'ọdịnala Igbo, bido n'ụbọchị ọbụla wee ruo n'ụbọchị ọbụla. Daalụnụ ndị Igbo, makanụ. Asị ka ihe ọma mere anyị. Ndewonụ.